Ndeewono, anyị ekene unu Igbo, anyị abịa. Hey, Igbo class world. Ndị be anyị, mma ewetala unu okwu maka Canada ọzọ. Maka Canada meghekwala ọtụtụ ihe o. Canada meghela ọtụtụ ebe o luchela 7 pameghe. Anyị emego abụọ, Abata renewal. Anyị emego Abata. Anyị mekweli express entry. Ka anyị na-eme ka m na-ewetala unu link ya si unu na mmadụ na-emenwuli onwe gị mee nye gị dive into it. Ọtụtụ amara emefe na-achọ ejenti ga-enyelfe aka, mana o nwere ejenti m wetelu unu na nke gara aga nke express entry. Ọ dịkwa n'ime comment section and nọmba ya dị ya, email ya dị ya, and link iji ga-agụ maka ihe ahụ wee magodiri ya tupu jekwube mmadụ. Ọ dịkwa na ya, and link ahụ ị ga-eji nwukwu ya mee the visa, imechi enyi inweta ya gaba. Ọ dịkwa na ime comment section. So ọtụtụ afọ ọkụ ya bụ na-enyelu na ụmụ nwanne anyị aka, na-asịkwa na ya na-ekwu ya ndị be anyị. Tupu anyị gaa n'iru, anyị nwere matchmaker na-efia ya bụ unu bịa nọnyere anyị. Ụmụ nwoke unu ka anyị na-akpọkali, biko dodododo ndoliko. Anyị kpere anyị dị n'ana, biko anyị na-asị unu bịa. Anyị na-atụ anya unu ka unu sọfes ya bịa nụọ ụmụ nwanne anyị nwaanyị. Biko bịanụ nụọfa. A sị mmadụ nụọ nwaanyị na agbụrụ ya. Ụmụ nwoke ka anyị na-atụkarị anya. Ụmụ nwaanyị ga-abatakwa n'uju, ụmụ nwoke batakwazianụ n'uju. Ụmụ nwoke ka anyị shọt, ụmụ nwoke batanụ n'uju. Ma ọ bụ unu nọlụ na-edekwelufe akwụkwọ na-anụfa na-achọ ka unu nụọfa ka afọ a ghara ịgbanarị onye ọbụla chọọ ịnụ di na nwaanyị, ka afọ ọ ghara ịgbanarị ya. Anyị gakwa back n'ihe anyị na-ekwu maka Abata ya na express entry. Canada meghela ọtụtụ ụzọ nya pathway esi abata. Nnọọ nke maachị gị, ma ndị gụrụ akwụkwọ ma ndị agụrụ akwụkwọ, o nwe nke maachị gị. So ịchọọ consultant degodi na ịchọrọ ya, si achọrọ m ya. Mma ewebatakwala unu nọmba ọzọ, chọọ ya na comment section, maka ebe ahụ ka m na-etinye bie. Ịghọtago? Ma email ya na m etinye bie, jisi na ike na-achọpụta ya. Maka onwe mbọsị m mee vidio si nekwe ka esi achọta ihe na comment section. Ọtụtụ enenere vidio ahụ, biko ntinye vidio ikaba arụ na-enene ka ihe eji emụta ihe, ihe eji emụta ezigbo ihe. Ịkpọ the woman, ideli edemede nshọt dee ede odide ka ndị ọcha na like karị, maka ọ bụ onye ọcha, o bi na Canada. Ide ede ma na email ya, ide si na ị chọrọ ihe dị ona ya, biko kọwagodi gị ụmụ pathways ya, nekwa ihe ịgụ na certificate gị, ịbụ degree, ịbụ bachelor's degree, ma ọ bụ na ịbụ masters, ma ọ bụ na ịbụ secondary school, ya bụ middle school. Yes, middle school. Ị nwere ike ịgụ ya na ịbụkwa middle school, high school nke so gị kwuo high school, secondary, middle, fancha niile bụ the same thing. Inwe high school. Biko ke nke sorry, isi a biko ke nke ga-amaghachi gị. Nekwe enweli ọkwa na-eweta proof of fund nya, ma ọ na-ada eweta ijucha anyị ihe niile n'ofu nju. Ọza gị consultant ka ọ bụ ọ na-enwetelu ndị mmadụ visa, ọ na-enyefe advice, ọ na-eso tinye aka n'ụkwụ fụ na ọ gara nke ọma. Ya bụ nye unu nọmba ya, unu bido deeli na ya ka ọ dị clear. Ị nwere ajụjụ na abụ ma ịtọ iju onye na ofu nju, isi I have 3 questions. Number 1 nke a, number 2 nke a, ego nke a how long. Ijucha anya nke possibility, ijuchicha anya iju onye ego na ọ ga-cost all of them. Iju onye ọ ga-asakwa gị ya. Ya bụ o sokwezieli gị wee mebe nke kwesị na ọ ga-eme. Ya bụ unu mebezie nye ụmụnne, ide ihe ya dị clear ọfụma. Biko unu na-enye anyị akara efu n'anya, tụsaanụ ya. Ndị mazabere ihe n'inbox ọ karịrị akarị. Ya bụ jisi ike ma na ị nwere ezigbo ihe tupu ị bịa inbox, maka ụfọdụ na-abịa asị sọsọ hello hi ịmaga ọ pụọ.
and o nwere automatic message na-agwa gị okwu na inbox, ịgụọ ọnya ịkabara ịgụọ ihe ahụ, maka ụfọdụ ada agụ ya ọ bịakwa ọ kọntinu ọ na-ede ihe, ọ mara instruction a na-enye, ọ mara rules, ọ mara regulations, ọ kọntinu ọ na-ede ihe. Ị na-akọmuniketili mmadụ, ọ na-akọmuniketili, ijisi ike na-agụ nke ị na-akọmentị n'ihe ọ na-agwa gị, ị na-ekwukwe nke gị, ọ bụrụ ị na-ekwusọ nke gị ịma nkọmuniketili mmadụ na nke ọ na-agwakwa gị. O nwere ihe mmadụ na-agwa gị ị chọrọ ịkọmuniketi lie, ị na-ekwusọ nke gị, ọ dị mma nọọ ị na-akọmuniketi kwe ihe onye ahụ na-agwa gị. Unu aghọtago ụmụnne? So anyị ga-ejisi ike wee na-eme ihe ka o yie nwa mma, ka ọ na-ama mma, ka a ghara imegbu onye ọbụla emegbu. O nwere ihe ị na-abata eme, ịbata ide ihe ịchọ nkwu ozugbo, ọ bụrụ isi na o nwere ihe ịchọ ka gị na onye ahụ kpabagodi, kedu ihe ị na-akwarazi akwara, ikwubie ozugbo and ịbịakwana si hello ha anyị pụọ ka emesịa.